egwu a bụ maka ọnwa Aboy Ogwugwua ọnwa alele asị na ozu obodo ajụla oyi anya mmiri dike na-acha nzuzu ọnwa alele na isoro mere ya dịbelu igwe niile eje n'ụzọ ọ dabide asị na mmadụ ọnụ ndị dị ga-akwa ewela ahụ egwuregwu ebere ụka ozu nwụlọ obodo ajụla oyi nụ ozu nwụlọ obodo ajụla oyi nụ egwu a bụ maka ọnwa Aboy Aboy Ogwugwua ọnwụ bụrụ obele nwa anyị na-ebeli ọnwa bụ ọnwa ala ọnwa oge elu ebede egwe ozu nwụlọ obodo ajụla oyi nụ ife ọnwụ mere m adịrọ mma ye mala ebe ngafe ya weza dị nta ọnwa oge elu mmadụ bụla Aboy na nkịtị ya bụ onye nọ n'onwe ya otu otu igbu Aboy ọnwụ ga-egbu ya otu ahụ ọnwụ na-eme ife ọnwụ na-eme adịrọ mmadụ ịmala onye egbula Aboy ọnwụ ga-egbu ya otu ahụ Aboy Ogwugwua weze ka anyị na-achọ weze dị taa onye muziam ọnwụ na-egbu ọza bụrụ dike nụ ya bụ ọnwụ na-enwere enyi ọ na-awụrụ m eji mere nwanne ọnwụ na-eme adịrọ mma ọnwụ oge elu ọnwụ bụrụ ọkụkụ na agwa ya o jee wee gbuo mbugodo agwa bụ agwa ala ife kata balute n'ọnụ ya bụ Aboy ye mala ebe ga-abụ gị ibe nnebela wee muziam weze adị taa ịbụ nwa Ogwugwua anụ ime emume eze na mụ ya ka isi bịa ikwune gị dị na mmịata ebe ndị mmanụ go Aboy bụ nwata mụ abụ m onye nna mụ abụ m onye mmịata n'ime ala mba Aboy bụrụ onye mmụ eze n'ime ala mba onye bụ nwanne anamụ nne Aisha bụ nwanne ofu ọbara ofu elili ka anyị ji aga weze nwanne ozu nwụlọ obodo ajụla oyi ka akọlụ n'otu osi mmanụ ya bụ nwata mụnụ ọ na-abụ nne eti egwu Aboy na-ekwu ego ya bụ my accountant n'ime ndị otu obere nwa nwere obi erubeli ife gwara Aboy mee ka ọ na-eme ọ dị agba ya ọ dị ajụ Aboy adị ajụ ogbo ụwa ọ dị eme mkpọtụ nwata mo anyị na-achọ ọnụ ha
nu otu ozi mmanụ isi oyi mụ si gị ya bịa ya jee bata n'ife ga-adị mmanụ anyị ga na-eli ka anyị si ele weze nwanne m a onye na ọkụ ebe agbọla agbata iti gbajela ọgwụ azụ ọgbachili nne nwede mmadụ erike nne ebe gbajela achụmụta ego o jezie ebe ate ebe ga-adị mma na nga eluigwe o na-eje nwabụ ihe ihe mmalụ na ọ ga-emenụ ọ bụ na mmalụ na ọ ga-eme abụọ ya kwụsị ihe ka anyị na-ekwu ezo ụwa ibe na-emere chụọ ya dị n'izu ụmụnne m ibe na-emere abụghị ọgwụgwụ chigidi wee gbaa izu nwa egbuju ebeyere ọgwụ azụ na-enwe ebe abụọla aba nkịtị ya bụ na mgbadị a gbanọghị izu ụka ọbido welebe abịa ọbụla libeli ụwa ibe nnekwu ndị agbọlụ ndị ike ọ bụ ndị Fulani erubebịa gbakwudoro onye ọbụla ụwa wepụla ebe wee gbaba ọnụ akọrọ ọgwụ masị anụ n'ọnụ ụwa imeile mgbe gbaji bụla ebe bịa eje nwe gbaba onye ọbụla ebe wee wutu odogwu agbụrụ abụọ ya na agbụrụ nwata mee gbagbalị egbe gbalịa tie na mmiri n'oge jidie n'ebe a achọrọ okwu onye ọbụla chọrọ abụọ ịchọsịa ya anya ya agwa na-ewute ewu ọnwa na-ewute ewu maka na ọnwa bụ ọnwa ala ọnwa egwu n'ọkụkụ na-ahụ ya ọnwa ụgbọrọ ọkụkụ na-ahụ ya o bulie ka ogbu ogbukodo abụghị nwe eze na ọnwụ bụla abụọ akọlụ n'otu ozi mee ya bụ na Febụwarị 17 2016 ọnwụ bụla abụọ ọnụ olu ofu mbọsị n'ime mmiri anya ya bụrụ nini ga-eme anya ya nwa na mụtara abụrie nne ebe ọ na-acha Aboy mgbe ịmala otu mbọsị ọ nọrọ n'ime mmiri ọnwụ ala mgbe eji nweta kọl onye bọọlụ ife dị ọra target onye mmụta ọra igwe jọj ya bọọlụ ochu maza simu na-ekwu ibe na nụ a sị na abụọ ya na mmụọ ndị Awụsa bịalụkwa ebe bajela atụmụta ego mgbe mmadụ agbasi ọsọ n'ụwa masị abụrụ Aboy aka na-atụ ya na aga abụlele ya gbachosie ike iwe na isi ji gbawa mee isi agbalị ka omu gbakọtara nwamba aka a na-achọ
ogwe ejike ya bụ nwa atụ onye ji aka n'odo onwe ya onwe kwugeja aga bụrụ onye na-alana ebulu ihe wee gbagote aga na-achọ Aboy ajọ oli otu n'anya ya bụrụ Aboy ife nnanụ iwe ji iwe ogwu agbanwe karịa dike anabili dike na-acha zuzu wee ji gwa ma ejie wee n'ihu ya bụ ajọ ọdọ na nnukwu ibe na-akọrọ mụ ya bụ onye malechi wọfọ ọzọ ya bụ ajọ ọdọ a sị na Aboy ya na-agọ meche wee zamụ ọgbọmụ ya ndị onye ewe egwu na ya anụwọ ya bụ akụ ọ gbajiri ọnụ n'olili ọnụ ya nwere ibe ndị ememe ụwa ugbu a ka m gwara m echie n'igwe nwa nwere ibe ị ga-ememe na ị ga-ata n'obi chelu jewechela echi olulu echi na emalịba anyị ga-eme ụtụ ebokwu ụmụnne m wee ji gwa ma echie biko pụta amalụkwa oge sirila anyị achọla Aboy gabọ achọla Aboy gabọ anụ mechiwe egwu onye ọtụ mgbe anyị na-agwa nwa bụ ije oge alili ndụbụ isi obeluonu ya pụta ọnụ a wee mee igwe wee sola anyị nwe chọba Aboy mụ na mechiwe n'igwe na ndụbụ isi anyị na-atọ ide mgbada anyị chọgara Aboy anyị ji ruo ebe ahụ mgbe mmadụ karịrị na milion na-achọgharị Aboy mgbe mkpọrụgbọ n'inwe eze ndị ebe n'ụlọ ka ịsa ya bụ ụgbọ n'inwe eze akpọrọ m na fon ọzọ ndị ebe n'ụlọ ka ịsa ndị ebe a na-asa Aboy ụfọdụ inwe egwu onye ewe egwu n'aka na-achị ya atụkwu ugbo na mmiri ma anya ahụ ya atụwo nesi na mmiri mana anya ahụ ya ụfọdụ agbagote ebe a gbara ma gbapụ okwu a na a ga-afụ Aboy akawa ji wee nye otu ajọlụ ya wee eche wee zuo n'ụzọ mgbe anyị na-abịa n'igbo mmiri agbọrọ m ndị mmiri eze nwanyị ndị mmiri mgbe agbọrọ ya mee onye nwe egwu aka dị n'ọnwụ Aboy aka dị n'ọnwụ Aboy eji esi na mmiri o weta ibe m ga-emelụ ndị mmiri na m ga-eche ọjị oluonu ma oluro ọ ga-edu emu nwa ihe ewe na mgbe ji wele ego ekwusa ngwe metu ego na mmiri wee ji m aka nri m enye ego na mmiri ejikwu m aka ebe m enye ego na mmiri ebe nna ayọ ibe dị mma n'aka ndị mmiri ọdụ emu nwata mee ọma mma ọdodo n'ụzọ n'aka ị ga-ana biko due m Aboy biko due m Aboy ọ dị njọ dị mma anyị ga-ana ana anụ ya egburu ya obodo ajụrụ oyi otu ụlọ obodo ajụrụ oyi anyị ji gwa onye ọbụla ibe ngwalụ ndị nna m ndị na-achọgharị Aboy anyị chie n'azụ anyị ga-ana chie n'azụ
bụrụ chọile mgbidi ebe ahụ ka ọ nọ ibe echie na mmiri ihe a ka agwaliri ike ihe a bụ ozi ezi n'odogwu ndị mmiri siri mgbe eji tụọlụ nwanyị ọsị mụ gabazie alụsi ebe ahụ dụrụ ozu ya n'asa ọma ma ọjọjọ n'ụwa na-aga aga na ihe na-ekwu ekwu na-eme anyị ji lụọ ebe ahụ anyị na-abata abata akpọrọ m Aboy nyi ọtọ ka anyị na-aba ọ bụrụ mmadụ mere gị ibe a ọ bụ Chukwu biko nyi ọsọ anyị na-aba anụ ọ dị njọ dị mma n'aka ịga ihe amụ n'ọnụ wee na-ekwu onye ọbụla ji na ya Aboy elu o ji nye ọsọ n'ime mmiri onye ọbụla nwa ahụ lio na ya mfozi ya ọ galiligide nwachụ aka o ji tụọ mmiri ya na nwa bụ nwanne eje onye mpịata na mụ ọ na-abụghị wee tụọ mmiri wee tụọ ụba ji bụ itoologwu ewetie nwanne m aka amaitere m ike mụ na Aboy anyị ji bụrụ odogwu ihe nwee gbagote echata moto ya bụ ike n'onye aka ya kpọrọ moto mgbe moto ji jee agbagalili onye wegwu agbalili anyị ji bụrụ odogwu anyị bụrụ etinye na moto make a movement all the way from Rivers State to Umuezana ebe a bụ otu ọsọ ebe ọ bụ ka anyị buru ihe nwee n'aba anyị na-alụrụ nwa eze mgbe mmadụ na-aba ka kwuo onye bụ na-elu ụzọ onye bụ na-ebe akwa maka ọnwa Aboy ụwa igwe mmadụ erike na-eme ụwa ibe nna ụfọdụ na-akpọ onye nwe egwu gbasi m mụ ebe si na-agwa na Chukwu ga-ewetelu m onye bụa onye ga-enyelu m aka onye ga-na-anụ okwu ihe nnekwu ihe ngwala onye ahụ mee ụwa ka ọ ga-eme Chukwu ga-emelu m ya o si weta Aboy ndị a bụ ndị nyere aka anyị na-ekwu mgbe eji dị odobe makwu kelie eke echere m dike na-agbatị mgbe eji ihe sie ya akwa ahịa esi Naijiria koro esu eke tiele n'ime agbatị ibe oge eli ọma akọnatị ya ọnọdụ na ndị mmụọ ya na-akụbi ka ọ na-akụbi oge a na-akụ akụ mgbe ọ nọọla ọ na-akụ akụ ike okụbazịa ị ga-akụ na ndị mmụọ ibe na-ebunu ozu ụlọ obodo ajụla oyi ya bụ agba onye na-achị enu Aboy Ogwugwua na ọnwa ga-egwu ọnwa ala obi etaiti nwanne elewo m ntị gụlụ akwụkwọ na-eme ndị a bụ ndị ihe n'aka aja ezute ndụwenu na ndị ezute anyị ji ezute nwanne m ya bụ anụkwu ama n'eke ugbolewa ndị obi udogwu na Lagos steeti ọnwụbụlụ nwata mụ
agwa maneke ubole na ndị obi onye mgbeza na mụ azụte nwanne mma Sunday Chiwọba Chiwọba Obiọra Obiọra nke ị na-aza ụmụgburu nwata mụrụwa Sunday Chiwọba Obiọra Obiọra mana ụmụgburu nwata Sunday Chiwọba Obiọra na nkene si oli akụkụ chigozie esi nwaanyị mara obi dị ya esi na nkene gwale gị chụwa ike esi nwaanyị na nkene gwa dị late Saul ya bụ obere nwa ya egwe otu nwụrụ obodo ajụrụ oyi nụ aja ezute ezi ọyị mụ ya bụ uchi na-edu enu uchi na-edu nụ ya bụ edu don ya bụ chi elu pita one more bagwe àwọn gbìlàbọ̀ ọ̀yọ̀ nánú ibu ìjìnìárì agánà ẹ̀mọ́ ọ̀gọ̀dà lọ ibu chinedu one more agánà ẹ̀lẹ́gà ẹ̀sọ̀ mọ́gọ̀ all kinds of charge cards ọ̀yà kìnìlẹ̀ engineer yegwu abụ maka ọnwụ Aboy ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ anyị ezute emi dog na Enugu Ezike dem basket money n'elu esi nwanne m a emi dog Enugu Ezike dem basket money anwụbulu nwata mee Osimulu obodo ajụrụ oyi wobu ala eme wegwebeli koja nwanne m a odogwu na-ebu n'anwa egbule ọ dị ya wegwebele egwu a ka ndị agwa nwata m ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ koja nwa mama biko ga-enechi ike lue ma jose ya bụ elibe agwụ wezi ọmọgọ na sabazianụ ibu chike lue onye mmeza na mụ ibu elibe agwụ chugozie gị n'ụwa egwu ji agwa nwata mbụ n'ụwa ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ozu nwụrụ obodo ajụrụ oyi ọrịa echi m egwu awere ekene Obinna nwa Oyeme na Ogidi koja si na nkene yi esi Papa Junior nwa Ogala Ogidi ọ dị ya Obinna nwanne m a ya bụ nwa Oyeme ya bụ ike n'Ogidi koja si mụ kene yi egwu abụ maka ọnwụ Aboy ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ozu nwụrụ obodo ajụrụ oyi
zute ndị ọyị mụ wee ndị oge adịle ma ayọma bụ chi na-edure edu nwa bụ nwanne ubi ibu akwa enwe abọdị gbegbale nwata mbụ ibialụ nọ ya lụmụ ayọma tile landlọdụ ka ibu abụ ọmọgọ ndị egwu landlọdụ n'ụzọ ree Soro polytechnic Ozuwulo obodo ajụrụ oyi aja ezute ndị ọyị mụọ ya gwa ezi ọmọgodo gwezi ọmọgọ na tabanụ landlọdụ na delta landlọdụ na upstate tuwugozie gị biko oge n'elu mụ ya bụ nwa ọbụ ọnụ ọra nwata kwacha aka na India ya bụ ndị nyelu m aka mgbe na-agwa nwata mbụ ka Jesu tekele machigozie ọbịa bụla ego wezi ọmọgọ na tabazia Ozuwulo obodo ajụrụ oyi nụ Ozuwulo obodo ajụrụ oyi ọ dị ya na-etisi ọbịa bụla ego na anamụkọbe urugburu ibi a maka eji akwụmọta mbụ n'enu gebu ole GAB ba na Delta State ebe ọ dị eme gebu nwanne m a nwanne pewe wezi ọmọgọ na alụ ngosi nwanne kisile azụka ya bụ ọzọpụlini ego na India aka na-eme ọgọ ga n'iru na-eme aka na-eme ọgọ ga n'iru onye kwere obu gọzemere m isi towa mama n'India onye obodo eze egwu aka ndị achọ nwata mụ ọnwa ike wuru dike nụ biko oge n'elu mụ onye ọma tigan na n'ọmalụ mee onye eze amaọbụ ike na Delta daalụ tigan na nwa mama onye eze amaọbụ ugozie gị ọ dị ya ndị a bụ ndị nyere aka ọfụma ndị a bụ ndị nyere aka tuji ekwu deze eze ọnụ ọla ibu itebulu dike aka na-eme ndị a bụ ndị nyere aka nụ lọya nwa bụ eze ibu akwụkwọ mee Chukwu gozie yi egwu abụ maka ọnwa Aboy onye ebe ya na-ele agwọ n'ọnwụ mere ike Ozuwulo obodo ajụrụ oyi ọ dị ya anna m ọbụ agwe ka Jesu te Monde nwa mege na mmọbụ agwe ibu ọsị larị aka melu ọgọdale Chukwu gozie yi Monde ameke ọsị larị mekene gị esi na nkele gị ezi oli akụ gị Kiruka esi nwanyị mara obi dị ya na nkele chukwara gị ife Chukwu ameke
formatic man ịdị maka Chinedu Ewoba Basit na ụmụ eze anya aka mere ọgụ ị ga-adị ndị a bụ ndị nyere aka ya Nnamdi Sunday Wizkid injinia nwa mama ma na-arị alụ Nnamdi Sunday injinia nwa mwetara m Wizkid ekele wezi ọmọgọ na tabanụ aja ekele Nnamdi wezebilo Igbo bechelebe nweta namu egwu abụ maka ọnwa Aboy ozi ụlọ obodo ajụla oyi nụ ka Jesu tozi ọhịmụ ya bụ onye malechi nwefe anyị ya bụ dogodogwe onye muziamụ na alụ ngozi mechasi mụ ga-eleyi n'ụwa onye bụ Chukwu bita Aneke fine boy Ajekele Uchenna beta wezi ọmọgọ na anụ iche wele nwanne m a Chukwu gozie yi biko kene Ifeanyị enwe gbalube wezi ọmọgọ na alụ ya bụrụ ya dọ wezi ọmọgọ na agọnụ Aboy weza na Ajekele Chukwu ebuga egwu abụ maka ọnwa Aboy ozi nwụlọ obodo ajụla oyi nụ ozi nwụlọ obodo ajụla oyi Ajesu tesi nwanyị ya bụ Ifeomeles ya bụ elesi onu na mmezanam Iron Lady n'elu Iron Lady Chukwu gozie yi Ajesu tesi nwanyị ụlọ ọma besa na ụmụ Igbo si lọla egwu abụ maka ọnwa Aboy osi lọla na mma uche ada n'Igbo azụ biko kenelu m ya bụ ka iruga ya bụ ka iru ewe metụ ụwa ma nwunye alọ egwu abụ maka ọnwa Aboy ozi ụlọ obodo ajụla oyi ọrịa Igbo si lọla metụ ụwa mma ọrịa ozi ụlọ obodo ajụla oyi ya Nnamdi nwanne m Nnamdi Ewoba Ibu mopo Nnamdi Ewoba Ibu mopo nwanne Dani Ewoba Dani ya bụ isi mmiri Chidiebele bịa Ibu nwanne enwe a na-egbu ajala igwe ọdịa ka ị na-aza egwu abụ maka ọnwa Aboy ozi nwụlọ obodo ajụla oyi anyị Jesu ụtọ ọba adịla enwe n'anya igwe ego oil
n'ụwa gozie yi egwu abụ maka ọnwa Aboy ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ozu nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụrụ oyi ka Jesu tezi egwu ndị oge adịla mmanụ nwụrụ obodo ajụrụ oyi nụ ede na-enwe ite mba egwu abụ maka ọnwa Aboy Aboy ya na mmụọ nwụrụ obodo ajụrụ oyi nwụrụ obodo ajụrụ oyi ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ ozu nwụrụ obodo ajụrụ oyi Ifeanyị onye besi ka ị na-akpọ nnụnụ ike oge n'elu m Chima onye nke oge a aja ezute injinia aka na-alụ egwu dị mma division of labor wee kele ọlụ onye ọbụ na-arịala ogwu masịrị ya ụfọdụ na-alụ egwu ma ịbụ injinia aka na-alụ egwu ji achọ nwata mee ji achọ nwata ka ji ezutezeri tedi igwe nwanne m a ịbụ nwanwụ jekwe o nwanne m onye nwe egwu niile a dịka oge n'elu m agama leza onye mmeza na mụ onucha bụ ndị nyere m aka maka ọnwụ Aboy Ogwugwua ozu nwụrụ obodo ajụrụ oyi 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 n'enu ji dọfe ma mmekọ emu Ogwugwua na mmịata ibu donjazi ugozi edubi stonda yasika ngeme o jidofo Emeka Ogwugwua donjazi eke Igbagagwa ugwu na Lagos State ozu nwụrụ obodo ajụrụ oyi kazute nwanne m ya bụ amechi nwanne ono ya bụ amechi aja ịbụ nwa ọdụ sika nke n'elu gị ya bụ edochie ịgbanụgo ya bụ ọrụ akụ man ọnwụ na-egbu ọzagburu nwanne gị akpụrụ obi ezulike na ndokwe ọnwụ na-eme ozu nwụrụ obodo ajụrụ oyi nụ echi igbo n'ogwu na mmịata ugozie gị ịbụ nwanne ya bụ edochie ịgbanụgo ọnwụ nwụrụ oge gara aga nụa ozu nwụrụ obodo ajụrụ oyi n'enu amechi nwanne m a Igbo n'ogwu biko oge n'elu m ọcha ya bụ onye ọcha nwanne ọcha bịara ụwa n'ukwu anyị ụgha ya bụ ezi ọha ege ka nsụta ezi ọha mụnụ 1-0 daalụ Edwin 1-0 papa ụmụ ejima na mmịata na ọ ga-adịrị gị na mma wezi ọmọgọ daalụ ennawa edale ugozie gị 1-0 bịa onye ọ ga-adịrị mma daalụ nwanne m daalụ ọ dị ya ajụta ezi ọhị mụ ya bụ posta ịbụ keyboard master aka na-agba ụbọ bịa egwu anyị gba Aboy na mweta na aka ị na-etiba
oyi siwa keyboard nwanne ahịa nwanne isi m chọrọ ipe smell peko mpe nwanne adịghị gọbla ya sawa egwu a bụ maka ọnwa Aboy Ogwugwua ọnwa alele na asị na ozu obodo ajụla oyi anya mmiri dike na-acha nzuzu ọnwa alele na isoro o mere ya dịbelu igwe niile eje n'ụzọ ọ dabide a sị na mmadụ ọnụ ndị dị ga-akwa ewere ahụ egwuregwu ebere ụka ozu nwụlọ obodo ajụla oyi nụ